This is the music that connotes the drama you just watched as the Okumkpo demonstrated, as they are now being put into music. Several other personalities that are watching in appreciation during the ceremony. Buewo isi mbo amizu wa mangbala n'ihe mere n'ogowo ọ bụzi nwa ọdị wogodoro wokwa meka nkwa na ndori abịazubeti egwu ọ bụ ibe onorue na-eletezu Okumkpo maka man ka ọ ga na-etewu ihe bụ ndụmọdụ obezuru naanị amizu si nwoke na ọ bụrụ onye gbue nwa n'isi onye mara wa gbue nwa n'isi kpatazu okpogo ejiri gwụọ ọgwụ na ọ bụrụ abụ onye ọba ga-awa ihe Managing Director, Hope Welding Works Afikpo, Mr. Okparachukwu alias Okparana is also in attendance, including Mr. Simon Igwoti, who also attended the Okumkpo.
Chief Anthony Eko ihe bụ ote egwu mbụ ndị Ọbaraja. Ihe bụ egwu mbụ ndị Ọbaraja na mmemme ịta nwa. This is the second outing of the Ọbaraja dancers. This is the second outing of the Ọbaraja section of the Masquerade.
Mazi Julius Eke bụ chairman Afikpo-Igbo Ọba bụ chairman Afikpo-Igbo n'Ahụgo. Onye naanị ya bụ Mbaji iri. Anyị na-elezi anya nekara anya mbụ a n'aka mbụ n'ụlọ ụzọ mbụ ndị Afikpo-Igbo. Ihe jiri mara ọrịa inwe bụ ọkpọkọrọ mkpa dịka nke anyị na-ahụ ọnụ ọzọ si ihe o ji ọkpa. Still a continuation of the exhibition of the Ori Spechi of the Okumkpo. One of the principal actors during the ceremony. Introductory dance called Afikpo-Igbo by the Obanaja. Perfection, no peke, it is not of okay. You never turn your mouth, I'm a more comfort, you know.
Okumkpo